Debu, debu. Eze nwanyị. Dagan. Abe ntukure. Ya dodokwe mbe ọ bụ ntụrụ dọrọ. Dagan. Adụmọ. Adụ. Bịa n'eke m. Abịakwara m be ego na ọ dashirekwa ike. Asọ bụ agaghị. Ya bụ ihe gbagotekwere na amaghị m te nke ga na-eme m ndị be m le n'ihe ihe ego m ga-aghọtaghị ga na-eme gbegbu na amaghị m mmechuru cheme m anya ejere m ike m ha bịa tamanụ metasị m bịara na nwere nwanchi ọlụwa ya bụ igbe ha na-eyi imegbu ihe dị ha ga aga nọ n'afọ ụzọ mgbasị m eme ya erute m ekwe mara m nsogbu m na ma ya afụta kpọta ate mgbe mara ihe ha ga na-eme na ike agwụ m. Ịma na ọbịa nọ n'ụlọ na m ga-eji eme enif na ọbịa họmbọd na-adị. Ego ji mara gị mama. Ya eji mara m bụ Gobuchi eze nwanyị. Gobuchi eze nwanyị. Ee, na ọbịa bụ eji mara m. N'ebe anyị bi shekete ụmụ osigide. Ebe ha bi na-agba nke gị. Ee, ebe m na-agba. Mgbe ara na mara gị m nọ gara n'ike agwụ m. Onwe mgburu m. Ego nke nwa gị onye ke na taịrị. Ke taịrị. Nwere nwa gị bụ Ebuka. Ya bụ na-eso ara ikpeazụ bụ Ebuka. Nke taịrị. Nke taịrị. Gị bụ narị. Ọ mụrụ mekaniki akwado kwolenu akwado mmenenu ọzụma ma mụte na ike agwụ mụte. Nwa gị Chinasa mere aga. Ji ya chụlata mmanụ ya n'ụsọ n'ihe na-ale m jikwa na n'ike agwụ m. Ya wee kpotere anya n'ihe ṅụshan. Taa abụ ihe abụbọ na-ere ṅụshan. Na ndị mgba na tọhetere ya n'up and down. Ọlụwa agbaga. Nwere mgbe ijere maka ọlụwa. Sikwu na-eje m tene nke ndị na mgbada asọ bụ kpokpokpo eje m tene nke ide n'ihe eje na nke oyi ma eje zuru m te mgbe la na-eje eje m ike agwụ m n'ụkwụ awụsụrụ m iji asha n'ike agwụkwa m na ama m ọzọ. Ihe vi ewu ọlụwa. Na ndị ọgbanje si na. Ịma na ọ bụghị ọgbanje. Nwere ndị ọhịa fụta eme m ọgbanje ọgbanje. Na ya na-ejezu ya. Anyị chọma n'elu arịa. Anyị chọdo n'elu arịa anyị chọma. Anyị mara ka emegoro ọgbanje nke. Na nke Chinasa nwa agụba m na ka ha nke nke edobe. Ndị okukuchi nukume na anyị nka ma ha na akọrọ na anyị kwasị. Ọmọ nne na alarịa mkpelete mkpelete gbara ije. Ọmọ nne na nne na ya nne na ya nne na ya nne na arịa nne na arịa na nke ọgbanje efu na ya na-ewe ote bụ Oburuchi so na tikpakachi te ndị ebe tụzụ te ndị ukporo ivi tairo ivi ya karịa. Kumugodukwa bụ. Ivie taịrị. Ya bụ aga abụ ifegharịa nne na abụ elu arụ nwa chef. Ndị na-abịa elu ara. Na ọgbanje ije ụmụ ọgbanje nọ m na-emekpo gị edon uburuchi bọna na ikpakachi bọna na-emekpo gị gawaga. Nke Chinasa taịrị, nke taịrị, nke bụ ka bụ enyamenya na o nwere ka ọ bụ ọmni nwere ego ekekpoye enya bịa na isọbdo nwa gị onye ka bụ nwa na enya dị ya oke na ọmne nke Chinasa emekpa ọlụ ụwa ya iweta ego. Ekere ya ekekpe every vie fọ na na-emunye ifumana shi juru oyi n'ọbịa a na-achụgharị ya haf oshi mgbe na ọganụ be ọ bụ onye nwa ncha amaghị ọ ga-eme o na ọmne ha ekweghị ọmne ọ bụ gị ịgbama be m sịrị na ọmụ yarị na ọ bụ ije ebumoge na ịmara onye wụrụ na ọhọ mgbanị ọ bụ ntamụ gbara sịrị na ọmụ narị ya. Ah, ọ bụ eji m họ mara eji m họ mara ọ bụ ije medo o wuru m bịa ka mara gị ihe m ji eme nke m na ọmụ owe gị m na abụọ na ọhọ mgbanị jarị ji gị medoro aga. Adị mmanya jeje. Nwere anyị na a na-aza ala bụ ji gị Chinedu. Ki na afụkpacha mmadụ te ha telile ọ ya na ọkpara ya nụ gbeki aka ka karịa. Ka taịrị aja aza ala ọ ga-abụ gị nwe. Ọ bụghị anwụ. Ọ bụghị anwe, ọ bụghị anwe na-enwe na-eche onye ka efu mara ihe n'aka na ọ bụghị anwe. Mmiri ga na-akwanye. Mmiri ga na-akwanye. Ọ bụ n'ihe na-apụ aka na ama mgbe m ga-ejebe ka ejebe ka iche ezum ya na Ebuka na-eme nke Chinasa mere jen hụnụ jama ya nge jen zọchara ala na ala mfe abụghị nke ebe ọ na-azọ. Mba, ala abụghị nke na Chinasa akpachaghị anya eme efu na ọ bụ ndị kpakachi iligbere kpakachi. Ma arụkọmakwa ọrụ sị m nrụkpa ego na ale m ji jarị ya ọrụ mkpọm. Ee, na nwunye be evufuru ni na nwunye evufuru ebe Ebonyi na ọ bụghị ta Ebonyi na oboshi na ọ bụ na nwunye na oshi onye bụ ivu elakọ eken gị te ivu ikpakachi te nke buru Chineke gị na ọ bụ na Ebonyi be evulere ivu ọ bụghị hom na ọ bụ ha na-akpa ya ọkọ n'enyi onwe me na anyị rịọrọ na-eji eme nwa ọmọgbanje na-ejite gị ha na-ekeduru ọnwa na enya bịa n'ala enya bịara n'ala na nke ọkpara afa ha etọghere nke gbudebe na ọ bụ onye Naijiria ga-abụ onye aṅarama agawa na-eme gị na ọmnegodu na ọ bụ arụkpu nke ọkpara ọfọrọ ya na-ekiri nwa gị ekiri ifumego ịka bata n'ịka ekara aka ale na ihe ekpuchiri ekpuchi. Chinasa ke Chinasa dobu. Nke na-adarị gị. Ke dobu na ise ga-ada ego ke taịrị nke ọlụ ụwa anọ bụ ya gbaghị emedo mbọ ịla nyọ nke ọlụ ụwa agbaghị eme mbọ ọlụ ụwa onye ekwe emete gị akwala ekwe na ekwe emete gị ekwe emete gị na ọ bụ ije kwome na ha ịmara onye were oge ya ọ manịchara ọ bụ ego mgba bụrụ nsọ ga-amụ ihe mgbe ya arịa. Mgbe nwunye ji m na ama anụ masị m ọ ga-abịa na akpa ga anụ m anya nwunye ji m ga-ekweghị ụmụ m bara n'ihe gaba aga emeleke nke nwunye ji mgbe mmadụ ọ ga-abịa na akpa gaghị anya ka ọ baga. Gịnị bụ aha ya? Gịnị bụ aha nwunye ji gị? A gịnị bụ aha ya kwa? Eka gị na-ede ọcha mgbe gị na ezinụlọ gị. Eka ya dị ọcha. Na ọ bụ ji gị bụ atọ gị n'ọbụ warụkwaị. Eshi na eshi be kaikai ọzọ ọdala. Azụ ala ọ ga-abụ gị. Ramnevu ha anaghị. Ọkpara ekwekọnugo na ọ bụghị ya nwe. Na ọ nwa nwa re alọf na ọ nọ na-esogbu. Ọ nọ na-esogbu. Na ọ bụ ilu igwe ma alọf ọ na-eje ahụ keka na ọ bụghị ya nwe. O ree na ọnwa egburi. Orie na ọnwa egburi. Ngwara gị. Ọ bụghị ya nwe. Ọ bụghị ya nwe. Na-abụ nweta ego nke ụwa nwere kaikai. Kaikai. Ọ dị ka onye banye ọzọ na-aṅụ efu. Kperew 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 nwampa nwụrụ onye kwuriri onwe shi. Unu ọzọ na-atara ya o. Bupete na ji na-aṅụ kaikai. Ọ bụrụ m amanụ m. Aga mmemme aga na mmete gbalịtasị gbalite emeke emeke ụmụchi ihe na-arịa ama m ike agwụ m. Nke ji efụta ya. Ọ ha anyị na-arịa n'ego. Ihe si ego. Ihe si ego nwa aga Chinasa n'odogo ya. Ọnọdụ ya. Mee ha na-aga na-ada be Chinasa be ha na-adọta ha na aga m njem ga ejikọ ana. Nke Chinasa bụ ego. Amara m iwere ego gị laghachi na nke onufu ejiri eji ebufuru na Ebonyi na ọmne nke emete gị. Ejite gị. O jite gị. Omume kwe nke ha mere mejiri. Bụ Chinasa. Omume nke ha mere mejiri. Ka ọ bụghị ezi. Mgbekwu dawa na na-eji sonye elu ji alata n'ute na asị ọ darete nke ọ ga na gara ji na tebe na emegbugbu ha na gị sị agba atera. Ya ga-agbara n'ezo. Ọ ga-abịa ifuma aghọghọ na-atụtụ ihe n'ala. Nwa ga na-ebi aka mbi n'ala. Nke Chinasa tayara na ọ bụ ego. Ebuka nkọ nke Ebuka ọzọ. Nke Ebuka. Ebuka. He mma gị ntọhị. Ntọhị. Ashụ abịa gị atị. Ashụ abịa gị. Tee glaasị ihe glaasị nọ na-erebu nọ na-ekpote ete na ọ bụghị anwụ. Ọ na-eji evute na ọ bụghị anwụ. Ya na ndị otu ya. Na m na-ebi aka mbi ka ọ baga. Bụ Ebuka. Ọ na-ebi aka mbi. Le. Ka ba mmadụ m tinye na Shwerede. Shwerede. Ebuka na-ebi aka mbi. O nwere glaasị na ovuteworo na ọ bụ ya ahụ. Na ọ bụ na ọ kpachara anya na ọbụ ndị otu. Ndị otu. Ndị otu be na-eme ihe na ọ na ị ga-ada na ya gaba gaba ya eme gị. Nke ji m na gịnị ya m na-akwụsịkpọta gị aka aka ịnọ na nke ọbaga. A na-akwụsị ya ofu. A nwekwara m ọgwụ m na-esi mmadụ. A na-esi ọgwụ na ọha na isi ego adịghị. Ọ bụ 1000 na ekpere ọjị ka ma ndị m ji esi ọgwụ. Ọ mgbe m si eme nke. Ekpere ọjị bụ na 1000. Nke ma ndị m ji esi ọgwụ ọ bụ ọṅụma afọ a month. Ihe dị iche ga-adị mgbe nke mgbe ji gụnụ. Mgbe ọ ga-akwụsị ego. Ọ ya kwụsị. Ọ ya kwụsị a. O nwere ihe dị iche m ji emechi egbu mbọ nọ. Ifeoma na ọkwụsị. Ọ ga-abụ n'oge echi. Nwa mbọ dị na nke Ebuka. Na nke ikpeazụ na ọ ga-abụ watịrị jere na ọ lọtaghị alọta gaba agaghị. Ebe ndị otu he. Ya etobute ha niile. Uche m na-amụghị. Ee. Itobutego ha niile ego na ọzọ ya nga. Ọ bụ yarụ nke onye na ya ama nke onye. Ha na m na-ego mma mara. Ọ bụ ọmụ ego udo ọ bụrụ nke ejighị ka mkpa na-emechite nke ejighị. Ọ bụ obere ego ha ebe m ji esi ọgwụ. Ọjị na ekpere ọjị bụ na 1000. Fine, mee. Na nke Chinasa nọ gịnị na gịnị bagaji emezi ji amalata ya anya mete amate nke ga na ya na emekwume gba akachi ma ọgba ya na nso wa maga. Ọ gbagara na ọ bụ buru ọlụwa nke ọlụwa nke nne na afọ na-emechetere enya ga na-abịa n'ala onye nye ọkụkọ onye nye ọcha gotego todo te nkwọcha te efuru yam n'ọkụ te kandụl blue na red na white ime ọ white na mgbe efere igwufere ala bi na mmiri white na nkwọcha. Ihe na-esi mbọsọ mbụ tara ụtara bi na asụ mbọsọ ụtara ụtara na a na-ene na arịgbebe ọkwa nne na adịdị ka ọnwụ na-anwụ manụ. Ịtụsị nke mbụ ya Chinasa oze ṅara, ịtụsị ohe bụ Chinasa ṅara, ịtụsị ohe atọ Chinasa ṅara, ịtụsị ohe anọ Chinasa ṅara, ya bụ gashwa ime durie ifumanya isi ga na-abịa n'ala ibido ebido jere nke ọgbanje nke ọgbanje taịra ọ bụ tani ọmneka eka adaga ẹwà bụ mere emekpe. Ya na-ekiri nwa ga-ekiri ọbịa ada ha na ọ ga-abụ n'ube oge n'oge ji n'ube ọ ga-ada ya ya eme mbọsị eke ka ọba ahụ eke sọba ahụ ọ bụ njem ọ ga-abụ n'ube ọ da. Na na-ebufu na asụ ihe na nwunye gị karịta lebo gịnị na gị bagaji ebufu. Ya ya nke bụ atara atụrụ m mgbe atara ba ya eme agụmanụ gị ụfọdụ na enwere m list ọ bụ taba 1000 na-eweli gị tọbọgwụ tobushi te pidgin pidgin na-eji eme pidgin ụmụrụm ihe n'ote bebi roba te tashakpa helen dere n'ekwu ọ bụ taba 1000 n'iwere nan mgbe anyị si eme nke anyị nke nwa gị bụ kaf nke taịra ifọ kpakachi wuru wuru wuru. Mba ajụ m ekweghị m ekweghị m ekweghị m uburuchi dị na ndị ebe eto ụzọ dị na ndị ọzọ. Mama Ebuka nke Ebuka ataghịrị o onwe na mgbe ijere na ha m na ha ọmị were ego gị lee bambe funa a ga-ebugo ebu a ga-ebugo ya bụ ndị were ntabi were chi ọ m na-eke ịtarị kpakachi ndị ebe eto ụzọ ndị ọzọ ndị ụmụnyi. Ebuka afụgo ejikọghị nwayọọ na ya agbakwata echi ma Ọ ya gbechi m na nna nna ya ya ọzọ gbakwara echi ma ka ọ bụghị hụ. Ha gbaru. Ebuka afọ bụ ọkpara ka ọ bụ sobere ọkpara? Ọ bụ ọkpara? Ya bụ sobere ọkpara. Ọ nke ọkpara ka ọkpara adọghị. Chinedu ọdọghị. Ọ m na nke Ebuka ata ya. Kpakachi elu gbaba eshi ha. Ị ga-adị nụ. Ị ga-adị ego. Bụrụ efu n'ọwa bụ ekere eke kpe. Pafụ bụrụ ka ọ dị ka ọ dị. Tene ụzọ, tene bet ụzọ. Tene munyi. Wụrụ awụ kpe. Enya bịa n'ala. Enya ya bịa n'ala na ọha n'isi ife gị ego. Ọ n'isi ife gị ego. Baba gaba anyị ga-eme. Mama Ebuka. Agaba ga-eme. Ma asụ anụ na-azụ ọjọọ agarịdị chik melekere ma ma asụ anụ ji agarịdị ma akwado kwomenu ofu na ka akwadoro akwado n'orikpon. Ịkwado menu ọzọ ndị kpakachi wore. Ndị ebet ụzọ wore. Ndị munyi wore. Na ọ bụ emechedoro ihe ka ọ dị ka ọ dị mana ịkwado menu ọzọ. Ịkwado menu ọzọ na ihe ewu ndị munyi wore. O nwere tee shikam. Taf. Na ọ bụ ndị munyi te kpakachi mbọ mbọ ọrụ dị. Onye nye na ọsọ ya alụ ha ọjọọ aga na ha na bụ. Mgbe ọgbanje ji onye bụ na-ekwutekwa onye mba ọ gakọga ọ ya aga na ọmụna bụ emechekpodo kemunye afọ nọ na nwere nwunye azụ ebe ọ na-alụ na emunye na-ekweghị ezuru ike ka ọ lụrụ nwaanyị na-emụta nwa tebụ wahala na o kwekweghị itelu nwaanyị na ya na-akpaga ya akpaga inweta ego ga-esokwu nwaanyị ọ banguru ee ka akpaga ya ọ na-amụsị nwa tene munyi kụrụkụrụ ọ na-amụsị nwa na emunyi ọ ya lele nwaanyị nwụcha na ya ọ taịrị ọ taịrị abụghị ja ka ị taịrị. N'ọlụrụ ji nwaanyị azụ ebe nkọ na-amụsụta ụmụ na emunyi. N'ọbọnụgụ ka ebido edukwa ọ nwe alụlụ nwunye nwụcha na a ya asị gị na nwunye ya nke ihe kpee ọ tata gị ihe ọ tata gị ihe gbogbo na ọkama na-emechetere ndị ụmụnye na tee ndị kpakachi tee ndị ebet ụzọ tee ndị ukporo mgba na ọ lụrụ nwaanyị ya na nwunye ya ga-ebu na ọ naghị eme gị ọ wọkọga odogo odogo ha odogo ọ bụ emekpe n'odoro ọlụ ụwa ọnwa unu jitere unu metere ọlụ ụwa na ọ bụ ndị ụmụnye na wee nke ịtaịra ebighị ete aka ebi fogo nwaanyị bụ chee pụna na ashụ aga agwụ ọ bụrụta nwaanyị orire gị ugbo na-eri ugbo na-eri ọ na na nwunye ya etukwete nwunye ya nọ na nwunye ọ mgba na ọ setịrị nwunye chọrọ onye ọzọ kwa ya na ọzọ chọrọ nwaanyị ihe bịa na ọhọ mbọ bụ ọ ga-abụ unu ga-eji. Anyị bụ m n'oge m mara na onye ọ ga-aghara m mma nke m ga na-eme m n'ike agwụ m. Eshirila akọji m. Ya ebute n'oge. Ọ m je were aka m bute. Ya were aka gị bụ m oge. Ndị mara ibu ya oge ya na ịmara nke ọ gwụrụ. Ọ bụ atọrọ ka ọ dị obodo nke. Ndị kpakachi ya karịkwara akarị. Kpakachi. Uburuchi. Adam na ya eze nke ụmụ ya adobu. Nke ụmụ ya adobu. Nke ụmụ ya adobu. Onye na-abụ ihe atọ chere fu. Ọ na-atara ya o. Ọ na-atara ya. Jige ya ọzọ ga na ayarị. Aṅụ kaikai up and down. Ojegere. Eze nwanyị, oge m butere bụ Kedu m na-atọdo na ịgbarị? Ịma enọbọdụ. Olebe eshen. Ịma bere na bụ nne m jije bute gị mgbagbere ha na mmadụ. N'ugwu ama m ka m hụ n'akụrụ m kwasị. N'ukumenu m ka m ha. Ndị mmụnyi. N'ukumenu m ka m ha. Oshenye ọgbakọ. Ọm nọ bụ na gbara ije. Ọm nọ bụ na mpelete gbara ije. Gbara ije. Gbara ije. N'akọrọ na anyị kwasị n'ukumenu anyị ka m ha. Akala hụ m ọzọ. Ekwule. Ajụ m leka. Ajụ m. Ọm nọ bụ ebe anụ mgbara ije. Mgbara ije. Akala hụ m. Ọ bụ heta. Oheta. Oheta ya. Oheta. Ọ wụrụ. Esa anya ka ajụ m. Ajụ m. Ajụ m. Na ọ bụ na ọ wụrụ. Ajụ m. Ọ m na ọ bụ ha na pelete gbara ije. Ekwule hom. Akale hom. Ọmụ ebuka nna bụ okwere. Ke nwa gị na dobu. Ya bụ na nke bụ oge wụrụ ya nke bụ m jiri aha ya jee weta one. Ọlụ ụwa nke Ebuka na-emetere. Emetere ọlụ ụwa nke Ebuka. Na ọ bụ ndị mmụnyi na ndị mmụnyi na ndị ebe ụzọ na ndị kpakachi. Aga bụ ndị ọzọ ga-akwadoro. Kama ihe ga-eji arụ ọrụ ma anyị ji agbakarị na agaghị eme agụ mụchi gaji awụsụrụ ya agara eme ma ọ gbara mụchi. Ga ya mụkpọ ọrụ akwado menu gị shọp ivu rie ị na-eji ezite oshi nke onye ọzọ ama ama ga-emeghe ka emeghekọ ma amanụ nke ọ ga-abụ ọ bụrụ ọlụ ụwa ma ọ bụ ịkpaka achọ ma ga na-ebufu ma ọ bụ n'ọzọ ma amarụ gịsịta gburu eji eme ma amanụ ga ga na-eme gịnị. Ọmni nwere ego nke a eji ọgbanje ebechikeni ebechike megbere ya na nke ikpakachi. Ọmni enya ga na-abịa narị nwetara ego ememeze nke mụ kamanụ anyị mara ka anyị ga-eso eme ha ma mara ihe ọ ya fụta ime ya na-ebechite na ọ ga na-adanụ gị ibe ọ bụ na ga-ebechite m na-ememe ihe dị na ọ ga na-adanụ. Ọ bụ ya nne nwaanyị ọ ga-abụ ihe leda ji ga m n'onye aṅarama onye aṅarama ka ebu na ebule bọfta na ha afọ buru chi dị na na na-ego nwaanyị nwe ewu oji ọ bụ tentaba amụrụ ya na abụrụ ojii kọrịa ụwa ehin n'ọdụ na nke oburuchi na ọkụkọ nekwa ọka ojii na ụkọ ọka ọcha na obushi na mbekwu na pidgin. Igore gokpe half. Igoduru ụmụanụ na iji 1000 ibi wuru list. List. List bụ one ba na-eje ewe na-edesiri efu nle na ekwo. List bụ one. Abịa karịa te nra ya eri mbọsọm te mmanya. Ngwa te m ji arụ ọrụ. Ke bụ kata iru. Ihe na na-afụta dị n'ihe ahụ. Ke tara. Ya bụ iweta one nye gị list. Igoduru efu. Na m na ọmụ gwa m m ji arụ ọrụ. Ka m anụ gị. Na m nye igoduru na ọ bụ ya arụ ọrụ bee ya bee ka da. Na m na ọ bụrụ nke bụ ka na m ejite. Nke me kefu ikpaka chefu. Tendu buruchi. Ibuduru ela duru ka ọdụ ka ọdụ. N'usoro n'usoro. Ọhọ mbaghị m. Ọ na-ebufubu n'ihe mgbe dị iche iche. Ga mbọ sọ m gị na ọzọ ewere anya fụ m. I were anya fụ m. Mbọ sọ m i were anya fụ m. Na witabe wa na ewuli ego list. Ọhọ mbaghị m.